Udo lili gị onye mana ege m ntị ifugono ezughị ekwukwana that the same thing ahụ nkwu. He said it. So this is their agenda all along. Enwero ezigbo ihe ọma na-apụta n'aka JPAC. No. Everything ọbụla ọ na-enwe has ulterior motive to it. If not money, then influence, power, control. These are the four things ha na-azọ for. Influence, money, power, and control. Can you hear me now? They need that influence so that you influence people. Okay, everybody making focus on them. They need that money that will come from that influence, because now when they influence you, if you learn that in Nagaga, you will be forced to give them money. They need the power because they have acquired the money. They need the power because influence, money, and power comes together. They need that power to feel that and under the untouchable. They need that power because now only in the process of this plot to hear, or in the process of here to hear, because they already have the power. They can silence you. That is the power they need. And they need control. Because after they have achieving all these things, these three things, and some of the curriculum Sonia, they will need control, because they can control what you see. They control what you hear. They control what enters your head. They control how you pay money. They control what you see. They decide, if you decide to come form one today, they will decide how to form one. They can control who comes in between the line. Man, it has come to a stop. It has come to a stop. It will no longer be business as usual. It no go be business as usual for them. These are some of the things meant. This is the four elements to whatever they are doing. They don't mean well. Has ulterior motive. They don't mean well for anybody. You have to secure the bag, money, power, control, influence. They don't mind how they get it. When tomorrow na asem mmadụ na-agwọ n'ọgwụ, kedu ọgwụ karịrị nke ahụ ị na-achọ ịgwọ? Kezi wickedness and hatred karịrị nke ahụ ị na-eme mmadụ ibe gị? Not because you need influence, power, money, and control. Kezi nke ahụ. And you don't care how you get it. Bible says, seek first the kingdom of God and his righteousness. And his righteousness and every other thing shall be added unto you. Afunubem somebody living outside the will of God that is more influential than pastors, than men of God. Do you know how influential these people are? If that boy na Bali Adeboye may not be aware of it, man. I'm that everybody gathered them today, gather Peter among them. Adeboye will not be aware that boy if we, and the person will still stand in the God's presence tomorrow. God goes here because they have located themselves under somebody who is rising. Definitely they will rise. It's a law on this earth and on him. How was the judgment of his eternal life to God? But as long as this earth remaineth, the person will never go broke. The person will never go broke. The man of God will not be aware. And there are radical people in church. Radicality and rascality all can come. There are people that don't care about your preaching of their pastor in a church. All their outdays. Anybody who can touch the hem of this man's garment, I'm ready beliaka. The person is ready beligaka. They are ready for you. So don't think in a church just bank it. Many of them remain calm. Because now they are cautioned to, and some of them has been told not to do some things to bring bad name to the society. Manamala church has the highest repented in the Shinima. The hand that once held Webe is now holding Bible. The hand did not change. So the quality did put able to Salia.
the hand did not roll not obute ozibai waki anani menu aka hakadekwa, just like Peter dosala azụ dosara net o ji ama azụ ma anyị follow Jesus si welu mma ahụ o ji aka ọtọ net ti na akpa so biye na-aga so nna eme na chọchọ ide bise ide so na ihe ezugo kwuru regarding that nonsense okongudibia na-eme na Igbo anyị ka ọ dịkwanụ. Ọ na enweta this video, share this video. Ịghọtago okongudibia ala Ndigbo Ngor-Okpala. Kedu ka nsi wee kwue sometimes nkwu okwu na-ege m ntị na mmụọ na ebe ha ọnụ mmadụ na-ekwu nkwu okwu ị na-ege m ntị na ọkwụnụ mmụọ na ebecha. Ịghọtago ana m afụ n'ime mmụọ. Agwara m na the aim is just to promote that nwankakwu native doctor. The aim will just promote that nwankakwu promote oye ka e wee raise more tension na Ngor-Okpala in terms of Zion ministry. Ọkwa agwa m na agwa ịghọtago wee analyze shala unu wee si unu na somebody ka mepelu page emepe and as of the day egosiri page ya after 3 hours o nwee 66 followers. Ịghọtago mmadụ mechakwa sendekwana nya after like a day ka ọgụnụ ọ nọlụ 200 and something ọgbagozi ntụ ọ supposed isi wee gbagodo uto na onye dụka m pụta cast vadia format niile wee gwa na mụ je nene onye that page na-efolo o wee ụnọ na-efolo page JPark na abụ Daily Hammer and the Mr. JPark comedy ka ọgụnụ then na-efolo okongudibia wee sị na the next thing ya afọ owu na okongudibia ya ala ndị Ngor-Okpala na o meho ọkwala Ndigbo Ngor-Okpala na ụdị na ọbịara ịgba the nwadibia ajụjụ ka esi etu ahụ wee promote onye mana agwara m ụlọ ya wọkọ ọ bụrụ na ọhụ maka vidio ahụ mmelu within the first day post to page that guy nwere ike ilu 3,000 or 4,000 followers. Ịghọtago mana castr in that format ndị mmadụ marụgodo ife a na-alụ ndị mmadụ marụ na ha nọda wayo na ife achọrọ ka ewolu na nwa dibịa dị capable of ime ka mmiri zowe no challenge evangelist Ebuka Obi ka ewuri ewe promote nwa dibịa wee sị na ọma mme mkpechiri na ọma mme and today anyị rendago ha irrelevant onya kpatara na movement okongudibia to Ngor-Okpala emekiro noise nto suppose isi we make otherwise ha ka eme as a shocking ịghọtago so apụrụfa agwara m ụnụ na awọchi ha ma ife ahụ watch ha mfọ na ife ahụ abrakadabra mfọ na if these are all staged aimed to cause distraction and to build another efulefu ya continue that constitute nuisance or to build another nuisance na Ngor-Okpala ịghọtago so that I had enwe further distraction mana ndị ime n'igwe ebe nọ n'ụla ndị ime n'igwe wee mepee m anya ife ọzọ nọrọ owu san si onye na-akpọ m ife ọsịm san si onye na-akpọ m ife ọsịm san si onye na-akpọ m ife ọsịm jee gwa ndị mmadụ na another efulefu is about to come to light. Do not allow them to play into their tricks. Manda akwụrụ ụgwọ ma ndị chọrọ iji cause mischiefs ma ndị chọrọ iji wee gbara ego na ha ncha niile ga-efail. Nzi ozi ahụ ntu esi wee zinya and today wuru nke a wee malụ mụ na ezugo na afọ ụzọ analyze chalụ gị ife etu a wash ya you must see few elements the real from if I analyze it. Now all Ndigbo Ngor-Okpala, but coming to Ngor-Okpala here to so unpopular because people are draw interested. At the end of the day, people shop down na onyawu if leave ko no kuku no only for pastor. You ought to go. Now if I opportunity to shop a join association of the native dogs or content creators. Echini nekwa obide constitute nuisance nke. You ought to go. So okay wefu. Or a calculated the code way dosa sia ozugbo dosa here you got to go share this video. I just second confirm wologo na amụma ahụ mbụla emego na ngwala unu na it is not normal that na somebody aya maro page ya de me video ya dafo
through JPAC a na-ewuru video a na-enye ya enye and na that native doctor who cousin brother Governor Eziokwu ka the same surname ka ha na-abụ n'aza the same surname ka ha na-abụ n'aza cousin brother from the same family. It can be a coincidence. Nya kpojere ha n'ụmụ ọkpọ ntu 3. It can be a coincidence. Eme video enye nke ụkpọba anyị o play and before you know it a flash ya page na Facebook ka ndị mmadụ follow ye nwe gwu na the next ya woko ngwudi bụ ije Ngor-Okpala ote ha aka Ọlandia Ngor-Okpala ịghọtago mana ya kụsago plan ha ya work because people will no longer pay attention to the guy. People will pay attention to the guy on train gbagota when go no say not under my watch again ka Zion ministry and members ya build another ufike again na social media menu kono na afre ignore ni etunis we ignore David Yawe na struggle ziketa he what go o make video sometimes to even manage 1,000 views or 200 views na uzi a hustle he what go so ignore no ihe etunis we ignore David Yawe ignore zienu fa etunis we ignore David Yawe so that they can become irrelevant. Mgbe nuzi see David Yawe carry na Facebook, but before you know it will disappear. Etipia tirie to the honor struggle zi ka people know nwe mana ebe ọ not very far. Share this video. Ọ ka ngwa no na amụma anu mbulu emezuko. Odoka asị na mụ ma plan ha. I know their models operandi ama nka ha si operate. Ịghọtago JPAC kuaka kita amago mebone jokongudi befegari ya kama more all these people who have proven to be enemies of Zion has sneeze. I know where they are going. You want to go share this video ezugo anamafuzo